Ibabuchi ahụrụ ke na ogere na alụ kwa ga ogere na alụ te ke ndị korodo odoba ino ino ụlọ Yesu edejo edewo na mu zuru ozu otizuru lele ya bi onere mu etizuru mu lele ya guru gkomati ya agwam te gbina gele gospel na ya edewo adịrị mma biko nwa ka ole na ke be ochiebo agụgide mu oke na abonye ke bụ agụgide mmadụ lele nwa sa na abonye ke nọ ndewo ndewo oya adịrị mma biko ile na ọ bụ gị sọgna bụ nna hapụ ya onwe ndị ọzọ hapụ ya biko ka ekwe n'okwu ya gwa ụmụnne gị maka ọnwụ nna gị ihe m ji agwa ya bụ na dike ala na dike do ndụ ọ bụ fulfillment ka o mere ha ọ bịara ije mmola ụmụalile jekọ n'ụzọ nna m ala ma nna m do ndụ ọ do ndụ n'udu na amamihe nye ezigbo mmadụ ọ bụ udo na-ekpe ya nọ n'ime anyị ụwa wee bi ebi tere Jizọs kọm ya bụ na ụmụ ekpere m na-ekpe n'ihe bụ amamihe nna ha eji ụnọ nke ihe mmadụ nwụrụ bụ obere nke na-abịa dịka na asịghị pụta azụ ede ọga nke onye nye anyị nwụrụ aka te nke onye gomere anyị obodo ndewo thank you very much ki na-ekwu amamihe udo biko ka isi ya mma nna gị mgbe ọ nọ ndụ n'ụwa ka o si emetụ omume mgbe m na m nọ ndụ ka anyị te Jenụwarị nke a gara aga na-alatagwo m na ya kpachara na ịchara ọ bụ onye ihe ụsọ na-adị oyi ọ bụ onye udo na-adị oyi nna m mara ihe ọfụma ọ mara ihe ọkwa gị ka kara mba ọ gọrọgo onwe onye akwa ọ mara ihe na udo na-adị m mma mmadụ na-adị ya n'oyi ezigbo mmadụ dị ya n'ime ịhụ ka ị nọle ka nsogbu gị adịghị na ịbịakwute nna m atụmatụ o ji enye gị isi n'ozi ọnọdụ gị ọ bụ ikpe udo from ire gị ọ bụ ikpe udo from omume gị ka ekwe na m ji agwa gị
ndewo adịghị mma biko kekwanụ okwu ndụmọdụ na okwu ntachi obi ya agwa ụmụnne gị ọ hapụrụ gị na ya okwu ndụmọdụ na okwu ntachi obi m na-agwa ya na-agwa ha m na-akwale na akwụkwọ ihe na akwụkwọla ọzọ na papa dị ndụ na ọnwa gị ahụ ọ bụ sọsọ ụrụ abụọ na-ekwu ọ bụ sleeping giant. Yes. Ndewo. Thank you very much. Dịka o kwuru now after Patrick Ezugwu JP, they go have the next son. Yes. And Patrick Abonna. Yes. Ibu Osotoronna. Yes. Can you nkwa ị na-ekwe party na ụmụnne maka this vacuum that left for you people? Party na nwa ya bụ onye ọzọ ọmagodu mmadụ ma ọ bụ nkwa m na-ekwu ede ka ekwegomere nige nkwado nkwa m na-ekwu bụ nkwado. Ndewo. Kekwe na-ekwere gị n'isi nna gị ochie bụ ekwere m n'isi na m bụ ede ọga Ezugwu Omeke ọ ji adịnị gị oyi oru ị na-eki nwa ọchụ abụ ụrụ ọdịghị na eji eki ma o mecheri ya m na ivugodo ụzọ ọ bụ eziokwu na ọ bụ ọnwụ mana ya anaghị akwa maka na ọ bụ ihe ọma na nna kwara nwa ebe ọ bụla anyị kwara gị ma elibe gị taa ekwere m na-ekwe m na ya ahụ n'eluigwe ma anyị anwụgidezi ọnwụ ebi ebi ekwere ha na egwurili kichin anyị na egwurili etireti na ka gbara agba anyị niile zuru anyị kpokwu mkpụcha dịkwa maka ndewo biko anyị masị m ka m mara mgbe na-agba ụmụ nọ n'ime ihu ka m mara mgbe isi eleta maka ya bụ ọnwụ nwa anya nwoke Opi Junction Opi Junction bụ ibu deje ile anya o nwere ndị shite opi hụ ka ndị mgbe ọzọ cha ya bịa ya kwanye ugwu maka ụmụnna gị kerekwonu ya agwa ha ya m na-agwa ha bụ na mụ na-esile bịa nwanna m nwụrụ mgbe ọ dị 107 ọnwego elile anọ na ekpere m na-ekpere ha bụ ha ji eme 100 at least n'isi abịa wa 100 ọ dịghị na ọbịa akụ 100 na nna m emepe ya bụ ụzọ na ọ dịghị gbagide mbọ a sị na nwa ji aka nna ebe ọ bụ na nna anyị bụrụ 107 na anyị bụ 108 109 110 115 120 ma dịrechi ike maka ọ dịrị dere nzu dịrechi ike wee laa kete m jere ya kwa anaga na mọchụarị ka ọ gbajere ọsọ echi na ihe fụrụ m n'ọnụ izuzu m nwoke ọma na ya bụ ka ọ dị emere eme ka asị na ọ ka na-eku ume ama m ka ọ na-adị ihe kwume ozu ka dị nsọ ozu na mmadụ dịghị nsọ anyị mere eme ya fụrụ m n'ọnụ izu bụ nwoke ọma karị m kesa agbalite na ya ala mere ya dịbe. Ndewo ọ ya dịrị gị mma anyị asị gị jisie ike n'ọnwụ na gị anya akanya ma ọ bụrụ eluigwe ezike ọ tụrụ gị asị gị jisie gwere mmechi n'obure na ọrụ na-arụta bụ ọrụ ị kwesịrị ịrụ n'ọgụ bụ ọdụ n'ịkwa nna gị n'ọgụ na gị akwa gị mgbe ndị be anyị na-asụ na onye nwa liri amụrụ gị eje ọnwụ egụ bụ ọdụ n'ili nna gị n'ọgụ na gị ga-eli gị asị gị gbaga ọnwụ deje ọ ya dịrị gị mma n'aha Jizọs. Ndewo. Thank you very much. Thank you very much. Ndewo. Okay. Okay. Thank you very much. All right. I have Amicable Photos and Video Productions. Okay, great. Ndewo. Okay. Thank you very much. Thank you very much. Ndewo.
Yeah.
and then give no chemo if you are what you get you not stand in the machine mobile budget I'm back at tomorrow machine tomorrow President Emeritus Ghana Development Union. Abia, ọdún máa bọ̀ kẹ́kẹ́ ogun lẹ́yìn àkúrò gẹ́gẹ́ o. Bẹ́ẹ̀ni ló sọ fún ọdún. Ndé yẹn mú sunu jọba náà lé ẹ̀kú à. Ó kí ẹ̀ máa dùn ẹ̀bí ẹ̀ náà lọ́tọ̀. Fúdé ẹgbẹ́ ọ̀bùn fúdó méjì. Má lò lẹ́ máa ń láàbì gbogbo yìí. Olúmọ̀ ọ̀dọ̀ àwọn akàkújáde ńlẹ́gbẹ̀ẹ́ nígbà tí ó yàgbẹ́ tó bó náà ti lẹ́gbẹ̀rẹ̀.
Omerubo. Dejeno. Dejen. Omerubo. Dejen. All the landlords they have here. All the other landlords. Okay, only I don't know. Dejeno. Hold on. That girl was a caretaker. Good evening, brother. I will play. Oko shada na umu negde hegeli. Abu habu. Adeje. When we talk about the yard. They know abe. Odomo yard. The yard mar. Shebo from my phone. Ego le okuya ya gwa ima kon wo chebo. Go shebo kunu ya shebo beta. Okuya de ne ku. Ndị ya dị na-enye Chukwu ekele na ọchebe nwa gọ n'ọba anyị na onwe anyị bụta ya dị kwere kwere kete na anyị nọ rute ka ọ nọ ịghọta ma so anyị aba ndị ya dị na-ekwu ka na-asị na Chukwu eme na omere megbochi gosoro Jizọs balarị ndị mma anyị na anya ka ma ya ze ememe ha ka o mere ya bụ ekpere ndị ya ndị mma anyị na ka mụ na ze ememe ha ka o mere anyị nọrọ ka ọ nọrọ alana anya nụ kedu okwu ndị ya dị agụ ụmụ ọchebo maka ọnwụ na ha ọchebo jide ka n'obu nọ na-emejide eme n'ọbụ nke ha bụ mbọ anya nụ alana dejenu anya ọchọra dejekwe opelu ma gwara deje odomera bụ ndị tenant bịa n'ọbị dewonu anyị ka ma nwere okwu agwa ya maka ọnwụ ọchịebo enwere m okwu mana obere okwu nwere m ga-agwa ụlọ bụ na nna anyị ukwu narụ n'udo ọ nọrọ ka a na-anọ onye nwe anyị wee durie na anyị so wee nọdụ n'ụbọchị nke taa bụ ndị ya bụ ka anyị soro wee kwanyere egwu o wee nara n'ụbọchị nke taa anyị na-enwe aṅụrị na nna anyị ukwu nọrụrụ anọrụ ka a na-anọrụ wee na-anọ udo wee na-ekpekwa ekpere ka anyị nwa n'onwe anyị mara anyị ga-anọrụ otu ahụ wee na ya ka anyị ji wee nọta n'ụbọchị nke taa wee soro na-akwanyere ugwu bụ ndị ya daalụ deje adịrị nụ mma deje na igwe ekelekwere dewo ka anyị mara onye bụ deje biko nwere okwu ya gwa maka ọnwụ landlord gị ihe m na-agwa ya mgbe anyị nọ o juru mmehọ ma ọnọdụ na anyị nọ bụ ihe a na-akpọ enyi ugwu kpọgara mụrụ enyi ma ọnụ onye ọdụ na-ekwe ekpere ka ha mụta eji akụ a mgbe ndị o nwere onye ahụ na-anwụ ọnwụ na-ezọrọ ya na ọnwụ na-abụ ọnwụ ori ka onye ga-ejighị ori na ọchara acha n'ọbọ nwụrụ ori ya ọkụ ekele na-akpa na ebe anyị na-arịọ Chukwu ma anyị bụ ndị bịachara ọnwụ na onye ọdụ nọrọ ka ha na onye na-enọrọ ka anyị ebe dewo dejenu alana dejenu
ask me. So, they were camera. They were. Because I will get a bump over. I started going off which this ceremony. Guys, camera would drop on which the committee. You have been coexist very well. Even that time I never knew. Never said I could be a child. Now that's when I'm going so the friendship continues. So always got to get a young woman. West can just so we get a car. Do that. You must start holding in there. Yeah. That's it. There were. Oh, don't mind. Go out with the chief organizer. Yes, I have a kind of chairman come to friends. Now, when you head, I go for my back. When you see someone, I know the local school. There were. As you have been conducting this ceremony so far, can you keep going about Kaya Shaka? Anybody will be able to conduct whatever I know. The nation will be. I don't think no one else knows the I make a shot. Everybody better back that. Must take something. That is you have to do it. Man, go to the teacher. One of the that's the way because no one ever gets to my brother area. Yeah. And get out the next to you. That is the other way of this. Always more money. I want you to issue the government. When nobody will do, I make it issue this young look at Thank you very much. Dragma, the Manas, the way I come out of Conway, also a very kimber party. There's no lawyer. Dragma, thank you very much. Mommy, the Jaco, Mommy, I can there were because I'm on able to go. Because I must say, I'm on the zero law, let's not share for. Yeah, go back. Yeah, they will. Because will be all quick, you want undo or Chabo, you don't know what. There were because when they put it in the shoe, it's a lot cheaper. Che quello con modo in ogni mondo da c'è poi Africa ya. Come share what I know ndo Zargo makanya bo on shi other places people from other states there bia ke kwelo ku ya wa he makanya bo
gị nyere gị ezigbo nkwado n'ọnwụ nna gị ka ekwere okwu ya gwa ọgaghị maka ya bụ ihe kedu okwu ya gwa ọgaghị maka ya bụ ihe Deje oga anyị kelekwere ndewo biko ka anyị mara onye bụ Okolo ndewo onye were elu ya ọgwụ a na amarịcha nwaanyị a na odobe anyị na-akwọ ihe akwọ ọgọ gị nwoke taa ha ị na-akwọ ọgọ gị nwoke ya ndewo asị gị tigbo nwa ọgọ ndewo biko nwoke igwe anyị maka ọnwụ ọgọ nwoke ahụ o nwere iwe ka igwe anyị maka ọnwụ ọgọ nwoke ndewo ile coach pụrụta na nwunye gị na-akwa nna ya na ọ dị gị izu mmadụ iji ọnwụ na wewe nwunne kedekwa okwu tasobi ya gwa nwunye gị maka ọnwụ na ya ndewo dejelo anyị kelere deje ọ bụrụ tigbo nwa ọgọ na ọnwụ nna dejelo